Jenesis isiokwu nke 37 site n'amaokwu nke mbụ. Jekọb wee biri n'ala ọnọdụ ọbịa niile nke nna ya, n'ala Kenan. Ndị a bụ osuso ọmụmụ Jekọb. Mgbe Josef gbara arọ 17, ọ na-azụ igwe ewu na atụrụ, ya na ụmụnne ya. Ya onwe ya bụ naanị nwata. Ya na ụmụ Bilha na ụmụ Zilpa, bụ ndị inyom nna ya, yikọrọ zụọ ewu na atụrụ. Josef wee wetara nna ha akụkọ ihe ọjọọ ha. Ma Izrel hụrụ Josef n'anya karị ụmụ ya niile, n'ihi na nwa agadi ya ka ọ bụ. O wee mere ya uwe mwụda nwere aka. Ụmụnne ya wee hụ na ọ bụ ya onwe ya ka nna ha hụrụ n'anya karị ụmụnne ya niile. Ha wee kpọọ ya asị. Ha apụghịkwa ịgwa ya okwu n'udo. Josef wee rọọ nrọ gosi ya ụmụnne ya. Ha wee kpọọ ya asị ọzọ karị. Ọ sị ha, Biko, nụrụnụ nrọ a nke m rọworo. Ma lee, anyị onwe anyị na-eke ukwu ọka n'etiti ubi. Ma lee, ukwu ọka nke m biliri, guzokwa onwe ya ọtọ. Ma lee, ukwu ọka unu na-agba gburugburu kpọọ isi ala nye ukwu ọka nke m. Ụmụnne ya wee sị ya, Ị ga-abụ eze anyị n'ezie, ma ọ bụ ị ga-achị anyị n'ezie? Ha wee kpọọ ya asị ọzọ karị n'ihi nrọ ya niile na n'ihi okwu ya niile. O wee rọkwa nrọ ọzọ, kọọrọ ya ụmụnne ya, sị, Lee, arọwo m nrọ ọzọ, ma lee, anyanwụ na ọnwa na kpakpando 11 na-akpọ isi ala nye m. O wee kọọrọ ya nna ya, kọkwara ụmụnne ya. Nna ya wee basiere ya mba ike, sị ya, Gịnị bụ nrọ a nke ị rọworo? Mụ onwe m na nne gị na ụmụnne gị, anyị ga-abịa n'ezie ịkpọ isi ala nye gị? Ụmụnne ya wee kwoo ya ekworo, ma nna ya debere okwu ahụ. Ụmụnne ya wee jee ịzụ igwe ewu na atụrụ nke nna ha na Shekem. Izrel wee sị Josef, Ụmụnne gị, ha adịghị azụ ewu na atụrụ na Shekem? Bịa, m ga-ezikwa gị jekwuru ha. Ọ sị ya, Lekwa m. Ọ sị ya, Biko, jee lee ma ụmụnne gị nọ n'udo, ma igwe ewu na atụrụ dịkwa n'udo. Weghachikwara m okwu. O si na ndagwurugwu Hebrọn ziga ya, o wee bịarue Shekem. Otu nwoke wee hụ ya, ma lee, ọ na-awagharị n'ọhịa. Nwoke ahụ wee jụọ ya, sị, Gịnị ka ị na-achọ? Ọ sị, Ụmụnne m ka m na-achọ. Biko, gosi m ebe ha na-azụ ewu na atụrụ. Nwoke ahụ wee sị, Ha esiwo n'ebe a bulie ije, n'ihi na anụrụ m ka ha na-asị, Ka anyị jee Dotan. Josef wee soo ụmụnne ya chọta ha na Dotan. Ha wee hụ ya n'ebe dị anya. Ma tutu ọ bịakute ha nso, ha gbagide ya izu ọjọọ ime ka ọ nwụọ. Ha wee sịrịta onwe ha, Lee, ọka nrọ a na-abịa. Ma ugbu a, bịanụ, ka anyị gbue ya, tụba ya n'otu n'ime olulu ndị a. Anyị ga-asịkwa, Ajọ anụ eriwo ya. Anyị ga-ahụkwa ihe nrọ ya niile ga-abụ. Ruben wee nụ ya, napụta ya n'aka ha, sị, Ka anyị ghara itigbu ya. Ruben wee sị ha, Unu awụsila ọbara, tụbanụ ya n'olulu a nke dị n'ọzara, ma unu esetịla aka imegide ya, ka o wee napụta ya n'aka ha, ime ka ọ laghachikwuru nna ya. O rue mgbe Josef bịakutere ụmụnne ya, na ha yipụrụ Josef uwe ya, bụ uwe mwụda ahụ nwere aka, nke dị n'arụ ya, ha kuru ya, tụba ya n'olulu ahụ. Ma olulu ahụ tọgbọrọ n'efu, mmiri adịghị n'ime ya. Ha wee nọdụ iri nri. Ha wee welie anya ha hụ, ma, lee, ụsụ ije ndị Ishmel si na Gilead na-abịa, kamel ha na-ebukwa ụda na balm na mea na-eje iweda ya n'Ijipt. Juda wee sị ụmụnne ya, Uru gịnị dị ya mgbe anyị ga-egbu nwanne anyị, zoo ọbara ya? Bịanụ ka anyị ree ya nye ndị Ishmel ndị a. Aka anyị adịkwala n'arụ ya, n'ihi na nwanne anyị bụ anụ arụ anyị ka ọ bụ. Ụmụnne ya wee nụ olu ya. Ndị Midian bụ ndị ahịa wee gabiga. Ha wee sere Josef, si n'olulu dọlite ya. Ree Josef nye ndị Ishmel n'oru mkpụrụ ego ọlaọcha. Ha wee kubata Josef na Ijipt. Ruben wee bịaghachi n'olulu ahụ, ma, lee, Josef anọghị n'olulu ahụ, o wee dọwaa uwe ya niile. O wee laghachikwuru ụmụnne ya, sị, Nwata ahụ anọghị, ma mụ onwe m, olee ebe mụ onwe m ga-eje? Ha wee chịrị uwe Josef, gbukwaa mkpi, bịanye uwe ahụ n'ime ọbara ya, ziga uwe mwụda ahụ nwere aka chịta ya nye nna ha, sị, Nke a ka anyị hụtaworo, biko, mata ma uwe nwa gị ka ọ bụ, ma ọ bụ na ọ bụghị ya. O wee mata ya, sị, Ọ bụ uwe nwa m, ajọ anụ eriwo ya. Anụ ọhịa adọgbuwo Josef n'ezie. Jekọb wee dọwaa uwe mgbokwasị ya niile, yiri akwa mkpe n'ukwu ya, ruuru nwa ya uju ọtụtụ ụbọchị. Ụmụ ya ndị ikom niile na ụmụ ya ndị inyom niile wee bilie ịkasi ya obi, ma ọ jụrụ na a gaghị akasi ya obi. Ọ sị, N'ihi na m ga-arịdakwuru nwa m ruo ala mmụọ na-eru uju. Nna ya wee kwaara ya akwa. Ndị Midian wee rerue ya Ijipt nye Pọtịfa, onye na-ejere Fero ozi, onyeisi nke ndị ogbuu.